Obuoja na nụrụ m ibe ị na-ekwu. Obuoja gị dere dere. Obuoja na nụrụ m ibe ị na-ekwu. Obuoja ka njụda m ajụjụ ka ezi ibe wu igwe. Kedu dị ibe wu igwe? Ka njụkwa m ajụjụ. Obuoja ma mgbe gboo mgbe a na-abịa igwe ọ na-awa obodo jee wepụta igwe. Achịla agbagba n'obodo ka ama onye igwe marụ maka na igwe wụ ọkpụ tọlọkpụ. Agbagbacha bụ ọrụ na ndị a na-kwuo onye igwe marụ ewepụta igwe echie ya igwe ekwuwe okwu n'obodo kwudo ibe ọ bụ n'obodo ekwube na-ekwucha eziokwu igwe ji ajụ maka okwudo a na-etu unu ya anya mgbe nwaka igwe bịara kwudo. Kedizi ibe wu igwe na ndị Igbo ka njuzi ajụjụ. Kedizi ibe wu igwe? Igwe na Igbo na-awụzi gọọmenti chọọ ha ewere aka tụdo onye ji abịa igwe. Gọọmenti chọọ ha ewere aka kpọta onye ji abịa igwe were sọfisketi nye n'aka sị ya ji awụrụ igwe ụbọchị ọ ji ekwuzi eziokwu anarụkwu ya sọfisketi ejere nye ịhụnana igwe anana omenala Igbo wee nakpue. Ka nkọrọ Igbo be anya akụkọ eze mmụọ ebe n'ebe egbuene. Igwe hapụgwo omenala mebe omenenu. Igwe hapụziri ibe ejiri mara Igbo amarụ jide omenala lụa n'ezine n'ibe a naba eme igwe. Sọfisketi ka igwe ji achịzi. Onye gọọmenti bụrụ n'anya bachi ya sọfisketi ọ bụrụ igwe o ji ekwuzikwa eziokwu. O ji ekwuzikwa eziokwu na olejie. O ji ekwuzikwa eziokwu na olejie. Obuoja dị ketekete ka njụkwa m ajụjụ. O ji ekwuzikwa eziokwu na oleji kpọgodimu odogwu. Eze mmụọ adịrị egbue m. Ịma na oge gboo ọ na-awa onye maalụ n'obodo akpọpụta ya n'abịa. Ha kụọ oke ekwe kụcha oke ekwe obodo edupụọ ya n'abịa. Egosi ya ụzọ o ji esi were na obodo atụọ ya abatazi n'obodo chacha. Mana tata onye mere alụ mechaa arụ ịtụpụọ ya n'obodo ụka tụpụọ gị onye ibe njọ wee karịa. Eze mmụọ ọ bụlazi mgbe gboo ka ọ na-abụ nwaanyị were koku kọta di ya ma daa ya nha o ya kwụrịrị ya bụ ụgwọ okwuhụ ya bụ ụgwọ a na-ejide nwaanyị gbaba ya ụgwọ ọkwa eziokwu. Eze mmụọ ọ bụlazi mgbe gboo ka ọ na-awa eje agba nkwụ achọba nkwụ enu ebute nkwụ enu ebi nwaanyị nkwụ enu si ya ji ebi idie nwaanyị eburu nkwụ enu bi die ha na-agba egwu mana maka na nkwụ enu ọ na-agwụcha n'enu. Ma tata kedu ibe na-eme? Onye jidezi ego je agba nkwụ ogoru waịn ibunata si na ndị ụka kwuru si ejizine nkwụ enu si etizine ngwọ n'ime na ọ bụ njọ nkwụ enu abatakwana n'ime ewere waịn gbaba nkwụ ewere waịn gbachazie nkwụ na ewere bọtụlụ waịn eje n'ubi tụnye ọnọdụ n'ubi mana ọba amaghị na bọtụlụ waịn nwere expiring date ederu n'ime expiring date kụrụ ọnụ di na nwunye akụtasịa maka ibe ji jikọba ọnụ n'ọgbara igwe n'ọbịa. Ọkwa eziokwu eze mmụọ Obuoja kpọmụwa odogwu. Eze mmụọ arịrị egbue m. Ụmụ nwaanyị tụtụrụzie mmaba amagbuwe dibe. Ụmụ nwaanyị tụtụrụ mmaba sụwe dibe. Kedizi ibe biye? Kedu ibe bụ ya? Ọka akwụkwọ eme anyị ibe. Ọka akwụkwọ ahụ anyị anya nwaanyị jechazie ịnụta nwaanyị ọ batara ụzọ sị na ya na di ya bụrụ n'ofu na ya karịrị di ya ma ọ na di ya karịrị ya. Nwoke kwubekwucha nwaanyị asị na enwere ikwo light n'ọwa ibe agụtara n'akwụkwọ. Nwoke la nsị nwaanyị ejiri mma magbuwe mwelu jụa owu omenala Igbo.